na-ege ntị, unu anọdụla? Anyị abịala iwetara unu akụkọ ụwa nke abalị taa bụ Afọ, abalị 16 nke ọnwa Ọgọst n'afọ 2021. Tupu anyị amalite, gewenụ ntị n'isiokwu ndị ghọrọ anyị akụkọ. Etoola ụmụafọ Igbo maka ịgbasi mbọ ike ha, ịdị uchu n'ọrụ ha na inwe mmụọ akụrụ ụlọ. Adụọla ndị nne na nna ọdụ ka ha were ụmụ ndị ọzọ bi n'ụlọ ha kpọrọ ihe. Agbaala ụmụafọ Igbo ume ka ha jisie omenala na asụsụ ha ike. Igbo bụ nketa anyị, Igbo bụ ike anyị, Igbo ka anyị ji eme ọnụ, ka anyị were n'otu obi hụrịta onwe anyị n'anya ka ụmụnne. Ihe a anyị na-arịọ Chukwu ga-abịa na mmezu oge na-adịghị anya. Ndị ji akụkọ ụwa nke abalị taa bụ m onwe m, Nwaada Sopruchi Ann Alugwe na Ugochukwu Benedict Alugwe. Gewezienụ akụkọ anyị n'uju. Etoola ụmụafọ Igbo maka ịgbazi mbọ ike ha na ịdị uchu n'ọrụ ha na inwe mmụọ akụrụ ụlọ. N'ozi ekele ya, onye isi oche otu akpọrọ Olileanya m kelere ụmụafọ Igbo ndị ahụ ji ala nna ha kpọrọ ihe n'agbanyeghị ka obodo a dowere ihu. Otu onye na ndị na-atụ nke na-eme na ya bụ otu, Maazị Akụrụ ụlọ Okwu onye kpatara ya, toro ndị nwe ụlọ ọrụ Ijele Tea, Tiger Foods, King Swat, Chinmark, Masters Energy, Seahorse, Kotek Group, Innoson nakwa ndị ọzọ maka iwube isi na ngalaba dị iche iche nke ụlọ ọrụ na azụmahịa ha n'ala Igbo. Ọ rụtụrụ aka na ha esitela n'ụzọ dị otu a wee ọtụtụ ụmụafọ Igbo ala anyị n'ọrụ ma nye aka na mwulite obodo. Ndị otu a rịọsiri ụmụafọ Igbo ndị ọzọ ike ka ha gbaa mbọ mee ka akụ ha rute ụlọ, ka enwee ike ikwu onye kpatara ya, n'ihi na nke anyị bụ nke anyị. Adụọla ndị nne na nna ọdụ ka ha were ụmụ ndị ọzọ bi n'ụlọ ha kpọrọ ihe. Otu ndị na-ahụ maka ịlụchite ọgụ na ichekwaba ugwu ndị ruru mmadụ akatọọla mmegbu ọtụtụ ụmụ nwoke na ụmụ nwaanyị na-emegbu ụmụ ndị ọzọ ha na ha bi n'ụlọ. Otu a kwararịrị gbasara ụdị mmegide na ịhụsi anya ụmụaka ndị a na-agabiga n'ihi na ọnọdụ dowere ha n'ụlọ ndị ọzọ ma napụ ha ohere isoro ụmụaka ibe ha rie uru dị na inwe nne na nna. Ha gbarụrụ ihu na agwa arụrụ ala nke ndị na-ekwe nne na nna ụmụaka ndị a nkwa ileta ha anya, ịzụ ha n'akwụkwọ nakwa imere ha elu n'ala nke ha na-anaghị emejupụtacha mgbe niile. Ha kwusiri ike na nkwenye anyị dịka ndị Igbo bụ na nwa ọbụla bụ nke ọha na ekwesịrị ileta ya anya ma zụọ ya n'ụzọ dị mma, n'ihi na echi dị ime ma kwọrọkwa nwa n'azụ. Agbaala ụmụafọ Igbo ume ka ha jisie omenala na asụsụ ha ike. Otu jikọtara ụmụ nwanyị Igbo bi na mba Amerịka agbaala ụmụnne ha ndị bi n'ụlọ na ndị nọ n'ụzọ iji mee ka ha jisie ma jidesie omenala na asụsụ ha na asụsụ nke nna nna ha hafere ha n'aka ike maka ọdịmma ha na maka ọdịmma ndị Igbo niile. Ndị otu a kwupụtara nke a mgbe ha chịkọtara nzukọ ọnwa Ọgọst ha ma si otu a chetara ndị Igbo na ndị nna nna anyị ha gbara mbọ tụọrọ anyị ezi ụkpụrụ nke anyị kwesịrị ịgbaso, si otu a na-ewulite obibi ndụ anyị na ejirimara anyị dịka ndị Igbo. N'akwụkwọ ozi ekele ha bipụtara, ha rụtụrụ aka mkpa ọ dị ịsụ asụsụ ejirimara anyị, ịgụ ụmụ anyị aha Igbo, ịkụziri ụmụ anyị asụsụ na ihe gbasara Igbo nakwa ịtụkwasị ala nna anyị obi. Ha si n'ụzọ dị otu a kelee ụmụ nwanyị ibe ha maka nzukọ ọnwa Ọgọst ha ma rịọ Chukwu ka ọ gọzie ha na ezinụlọ ha. Igbo ndị ọma, akụkọ anyị ji n'abalị a agwụla.
ma tupu anyị apịachie, gerekwanụ isiokwu ndị anyị ji mere akụkọ. Etoola ụmụafọ Igbo maka ịgbasi mbọ ike ha, ịdị uchu n'ọrụ ha na inwe mmụọ akụrụ ụlọ. A dụọla ndị nne na nna ọdụ ka ha were ụmụ ndị ọzọ bi n'ụlọ ha kpọrọ ihe. A gbaala ụmụafọ Igbo ume ka ha jisie omenala na asụsụ ha ike. Igbo ndị ọma gere anyị ntị, ọ gwụla ka ọha anyị n'ọnụ n'abalị a. Ndị wetara unu akụkọ nke abalị taa bụ mụ onwe m, Ugochukwu Benedict Alugwe, na Nwaada Sọpụrụchi Ann Alugwe. Onye ahụrụ taa ka ahụkwa ya echi. Ka chi fonu.